Aguleze Chukwu. Ese Chikole na Batete. Ese Chikole. Ishi odogo. Ese Chikole. Ishi odogo ne balodogo. Nna boye Batete. Nna boye Batete. Zesirachi Abagana. Zesirachi Abagana. Ishi odogo ne balodogo. Nna boye Ishi odogo. Ishi odogo ne balodogo. Aradunogo. Ichi Chukwadol. Ichi Chukwadol. Ichi odogo ne balodogo. Ichi odogo. Ndi balodogo. Ichi agobata. Ndi balodogo. Ichi ododele. Ndi odogo ne balodogo. Ichi ododele. Ododele. Ndi okosele. Ichi odogo ne balodogo. Ichi achile tugo. Ichi achile tugo. Ichi Frank Tubelobe. Ichi odogo ne balodogo. Ichi wanze kwesi. Now we here. Professor Bonso. Ichi odogo ne balodogo. Now we here. Ichi odogo. Ichi Christian Nole. Yeah. Ichi odogo ne balodogo. Ichi uwe chukuzo. Ichi odogo. Odogo chukuzo. Ichi odogo ne balodogo. Ichi okosisi. Ichi okosisi. Ichi okosisi. Wande. Ichi odogo ne balodogo. Ichi okosisi. Ichi okosisi na lafindogo. Ichi odogo ne balodogo. Ichi okanya longwa. Ichi ochiaga. Ichi ochiaga. Yeah. Ichi odogo ne balodogo. Ichi wachimemelo. Gablanya. Wachimemelo. Gablanya. Ichi odogo ne balodogo. Odera. Ichi odogo ne balodogo. Ichi panye chuku. Ichi otudo. Yeah. Ichi odogo ne balodogo. Ichi otudo. Opo. No chene wadiana. Ichi nzamala. Madamesi. Ichi odogo ne balodogo. Ichi azedobu. Chakuluno. Ichi azedobu. Ichi odogo ne balodogo. Ichi Akebochonwa. Ugochi Maleze. Sabros West African PLC. Ichi odogo ne balodogo. Hey. Ichi ezafudubu. Opalabo. Ichi okebuluzo. Ezafudukwe. Onye ngwa immediately. Onye buli chikitari azo banana. Oya ha agba egwu tupu anabatawa ndị ọbịa. Egwu. Bịa bugazi ebe nda. Bịa na akabu asị ebe nda. Hey! Kome. Ichi edogu ndị ebe n'odogu.
God bless you. Iṣẹ́ àwọn ẹ̀dọ́ wá dẹ́. Iṣẹ́ bí ẹ̀rù wọ̀. Ilé ìfìlàjì bàbá àgànà. Bàbá àgànà. Abalẹ̀ ẹ̀dọ́ wá dẹ́. Ẹ̀kọ́ náà ní. Iṣẹ́ ẹ̀kọ́ náà ní. Ilé ìfìlàjì bàbá àgànà. Ilé ìfìlàjì bàbá àgànà. Kọ́lá dẹ́. Ogirisi. Hey! Ilé ìfìlàjì bàbá àgànà. Ilé ìfìlàjì. Hey! Ilé ìfìlàjì bàbá àgànà. God bless you. Obiekule. Obiekule. Anumile. Hey!
All people
What if you're not a Zinduku? Abumbe. Keep something and a Jebu. You don't know you live there. Don't call me like mine. Like mine is a big of bar. Like mine is a big all things will be getting square. Off on a stage. Yes, so I get a chicken engineer, chicken Ojide, Chia Luka Nota, Sabon Nale, Okuloka, Okuloka, Abonaka, Obayoke. I said, yes. You know who is square. Oh, come on. Ichi Odogu, Daniel Odogu, Nana Zinduku. Ichi Odogu, Daniel Odogu, Nana Zinduku. You could be getting square. Also see the goal. Yes. Also see the goal to go be the glory. Gina Kuko. Thank you.
bunye ego elu iche nke ihe chukwu ọzọ n'aha Jizọs ọpụrụ akata ndị na-ahụ ije ahụ dịka n'aha Jizọs ka na-echebe ndị ezinụlọ anyị n'aha Jizọs anyị sọdị ime tụrụ eze anyị tata ọ ga-adịle gị mma n'ihi na chukwu na-edebe ebe jupụrụ mmadụ n'aha Jizọs nwunye dị nwe ka anyị otu ọka si dịka oke ije dị iji o ele ga na ihe meta bụrụ ịzụ ụwa niile ọrụ anyị ma n'aha Jizọs Thank you for your kind gesture. What you did here is highly appreciated. Thank you very much. Yes, and no more than yes, so no more than anybody have no presentation now. No more than no more than thank you, picture. Make a presentation. Thank you. Nago balụrụ odogwu adazi wee tukwago odogwu nne abalị odogwu ndị niile bụ ndị adazi n'ebe n'ikwu na ibe na ndị ọgọ isi ga-egburu n'ụbọchị nke tata unu ya ejizi isi ahụ wee mara ka ụtọ si ya Yes, sir. Very grateful. Yes. N'agụwara adazia agụgụ agbanụ onye ilo ekele ụlọ ebe na-etu osi na-adụ ụmụ eze na-ekwe nọ n'ọhụụ ebe anyị n'anya ma ndị nze ma ndị ọzọ ma ndị gaji ọkụ anyị chịkwa ọkụ wee na-abata maka na ibe niile mebe ọbịa ji ọkụ nọ na laịnọpụ igwe ichi maka ọgbọkụ egwu ụmụazị ka ha na-akụ wee bata n'ọgbọ etu osi na ada anyị na-ekenye na nke o mekpatara onye ọbụla mekwata ụmụnna mekwata ndị nze na ọzọ ma ndị nze agbara nwe onye bịara ebe a sị na ibe ebere adịghị mma anyị na-enye ya ekene na obi chara ụmụ eze a na-ekwu ihu wee gbọtakwa okwu ụmụ eze a na-ekwe nọ n'ọgwụ ebe a wee na-asị na anyị na-ebu ihe ọwọ na anyị gbara nke m n'ihu ka ibe ọ tọgetere na envelopu a ego dị na ya karịkwara ego ebe isi n'ọgbọghezi ya ọ na-agbari na-enye ebe a anyị na-asị gị kwadobe na anyị ma na ije elu na lasị ebe ọzọ jedebe n'ada anyị ekenekwa agụ anyị na-asị gị kwadobe anyị na-asị na obido igwe mere iji mee nke a ya eduwe ego ndụ izelu ka ichi wee na-edekwa nke kasị Jizọs Kraịst onye gwa ya